ọka o mere. O ji ọja gwa ndị mmụọ okwu. Ọ n'Igbo class word ka ọ na-ada. Ọ yawa ọdịbendị ihe eji mara ndị Igbo. Omenala ọja dike ogbo ọja ndị Igbo niile. Ogbo ọja ndị Igbo niile. Ogbo ọja ọ na-eme n'Igbo class word dị na-akwalite ndị Igbo, omenala na asụsụ ndị Igbo niile. N'Igbo class word ka ọ na-akpọtu. Ị chọrọ ịma maka omenala ndị Igbo, jebe n'Igbo class word.